ihe a part 2 security situation na ala Igbo na ndị ESN na ya nda ha na-eme video ọrụ ha dị nwa silent and I went through peace. I was the sit-at-home. Before now, the Kalibulata, ESN has been, IPOB has been with us. I am going to go. So now, question number 2. Kaijo, man is God, my brother. Kailabana, and I need a window. And then where Ben Barosagao. I need legal money in your blood. So in a report, in a report to you. I need legal money. Oh, I got what I want the journalism and then on a contact all of us. I'm not targeting a project in here. Maka Nigerian press and they report in here. On one came and again in quote, kind of why they don't. How report where report, and they report here in full, and they one sided. So now, Mandame Jazri, I be a cricket of hostility. Oh, told you do. Immediately, Habra. Ha, Passa. Roadblock. Bidis Oshi. I didn't make way in ego. Bidis Oshi, and legalize and Dabu na Lagos. Bido hostility on our youth. That was what was happening. I began cover our sit at home from 2021, 2022. Come now cover sit at home. And I'm again monthly. And when Boshim so Hana Zondame, remove from our repotolo. How move from all Naga towards Ihala. What I know so I went where I knew so Hanas. That time I think they were just looking for youths. Habra more tank na banaga. Man initially Bamnaga being him when he had a car, I mean no magic as you start to more magic on our ball. Ndin Nenodala. Ndi Bukanko get so Kundi Bonapata sit at home. Ndi Bonapata, so there is no need of you for Sapatawa. I want to have to leave me a protest for Nwaheji. Nam the Kalo Tessie Black had the right. Oh, Madako would would you now when you no Nam the Carlo Juligan had to do we hope to where when does he bad deep into his activity to know you put the wrong way all the Macamono, but at the same time, federal government take on Tota against international rule, they are wrong. So, in them matter what takes the brainwashed, they choose to sit at home, they would have allowed them. I got what I'm damning. Come to the man is man to God, one name. I to loot, I can't want to Nando Kenya, I come now to quite to try. On the governor Saya matter, the nature of military work. Haji Polata Hana Libu. Each and Andy, Governor Saya, what I'm damning for our safety or for their own selfish gain. On a hammer and damning, Nandami for war and not for civilian interaction. Ndamiga that Gwandamina Nanuzo on the governor Sayamudia or the lega. Eli here teacher and Damina Nego knows on a gentle Yahoo naked nap on the man Nanego. What's the difference? Considering Nandami wo military security agent took what is regarded in the name of Nano knows on our force on the man Nanego. Can you hear teacher? Question number 1. Then question number 2. Don't you think to not look here for young Baba? A potato and the ESN or a coat to talk. While I'm damning when a base in a coat. What would he hear? Hanachi wine and the ESN can damn shake. Even for young Baba, as a journalist, Madio go together, not the ESN, brother or Ayoko. Don't you think you know question to question as a mother? Maka before I get convinced them young about to John. A beg and the police, Ndame, Nande Bagonos, when the ESN, why Yokola? So, Iwagena, young Baba self even promoting that alone. Ne report new in name and leave what to Nigerian press to report here. I want to go me your name. One number, Madam, number young Baba. Come down to the Yaku. For somebody I pick a young protocol now, Hannah, why you're not respect to woman. You know, and we see the matter. No. I can't question my standard. Equal give book appointment and all that. So I got them because I told me just set a lot of records straight. No, I'm okay. I'm a hardly go now. Na ato water so wepe how yatala na agwa wan shanya ndị eti yose. So yam baba watch all amia yam baba na enye report ihe na eme na ala Igbo exactly what the government maka na government na control Nigerian media and that na South East specifically what the media na share report ihe na eme na South East. They don't.
report individuals like me, like you, you know. So now coming to a court to ndị gbara eke ụtụtụ ọkụ wụ ndị amị ụta isiri no na ọpụta mana press. So Yan Baba as a journalist si na ya anọdụ mgbe agbara eke ụtụtụ ọkụ pụta na press, even governor pụtakwa may admit ya asịsị ya gara investigation after almost 4 years. Na ya mana nwa na-confirm kwa na ndị ọsụ hitọkwa agbaala ọsọ ka ezi ndị local jụrụ ese maka ndị ọsụ hitọkwa ebizi na ọsụ hitọkwa ka ezi ndị gbara ajụjụ ọnụ ka ezi ndị ila ha made investigation. Now ihe m gụta na pepa m ji wee gawa that time, a sị na ahụrụ isi mmadụ abụọ na tebụl echere ya eche, ndị press buputere isi mmadụ abụọ ahụrụ ya na tebụl, ma the picture the blood but na ọdịdị echere sị na ahụrụ isi mmadụ abụọ na tebụl na ndị amị na ndị ebụba na ndị ESL wee gbawa egbe na-eke ụtụtụ. Ajụọla m locals niile, ha sị nke ihu isi mmadụ na ya ahụ dị isi mmadụ na ha bịara ahịa n'ụkụtụ nọkọta ndị amị hịọwụrọ gbawa egbe ọkụ, gbawa ime ahịa ọkụ, gba ngwa ahịa ndị mmadụ ọkụ o wiri ewi. Now my question bụ kedu ihe ndị amị na-akpụtara ịprotect ndị mmadụ ịpụtawa apụta? The essence of ịpụta ndị amị wuturi last sit at home onye ha gwara anyị maka eke ụtụtụ ha na-azụ ya ndị ọsụ hitọkwa enweghị nsogbu. Ndị nwa na-aha sụ ụmụ Biafra onye ha na-akpọ ha pụta ha bịa zụrụ ha ihe lakpuo. Ịhụ na nga ga-eme onye stong onye ochi gara zụrụ biskit na agara m rice aja na-eme ya res a na-eme n'ala Igbo. Eme ọgbasị na ndị onye a na-eresi ndị ESL a na-ede n'ihe a na-ede onye ochi n'ihe, mana ihe ewu ihe ndị amị na-eme n'ala Igbo. So ha gbaa ahịa ahụ ọkụ. With my findings, most of ndị amị akpọtara ebe a those Boko Haram, rehabilitated Boko Haram. And again, my brother ka m gwa gị eziokwu, ihe niile na-eme n'ala Igbo ndị gọvanọ anyị nwoto ha siri chọọ ha chọrọ ịchụfuchi ndị mmadụ tụnye ụjọ n'obodo ka hapụ gị ime election, ka election eme ya otu dị ha mma ka ndị mmadụ hapụ ịtụ vote. Now kedu obodo ga-anọrọ agba ahịa ọkụ gbagba egbugburu ndị mmadụ? According to report m nwetara, almost 70 people agbagburu ha. Ọwụrụkwa nna na data ekoto ka agbara ọkụ. Most of pictures ha na-eji na ekoto ndị agbara ọkụ ndị amị gbara ya. Emasị na ahụ na ndị ESL ebe ha gagbu ụlọ ọkụ ọ dị proper. Ụlọ ole ahịa ole ka ha gbagoro ọkụ n'ugwu Awụsa ebe ahụ ndị Boko Haram nọ na Kwara? Ọkwa emere ụmụazị kidnap n'Oyo. Why na ha agaga nga ha nọ eme ụmụazị kidnap ọ ụlọ nọcha around ebe ahụ eme ụmụazị kidnap gbawa ya ọkụ? Kọwa ụlọ ndị bandit mere nke ahụ chụsịsịrị ndị bi around there. So my brother, iji saa gị ajụjụ na enwe dị ihe dị ka na ụmụnne anyị kpọtara ha, no, that is the mistake anyị na-eme. Ọ dị ka ụta ndị federal gọọmenti ga-aga kpọlata Nnamdi Kanu from Kenya. Ekwule m ya before. Ị gaghị eji crime solve crime maka na innocent people ahụ nọchi n'ime ahịa a ga-aga gbasa ngwa ahịa ha ọkụ. Misplace aha enwere ngwale ka m jụna enwere IDP camp ahụrụ ndị ọsụ hitọkwa ahụ gbara ọsọ ya mba bụ ọjọọ ebe ha gbalasịrị. Ndị ọsụ hitọkwa gbara ịga na ọsụ hitọkwa ugbu a mmadụ ebidokwa ya o. Na ọsụ hitọkwa enwere villages ahụ nọ close to Ekoto mmadụ ebido ya. Do you think ọkawadị na mma na mgbe ahụ ndị ESL nwa na ha according to them ha na ha nọ ha nwee peace? It's not better than ịkpọtazi ndị amị sakara ha sak from their village. Ndị amị ka m jụtụ na gị my brother, kedu ka ndị amị chịrị nọ na South East 2021, 2022, 2020, 2024? The more ha nọ, the more the security na heighten. My brother, don't you think something is wrong somewhere? Until obodo anyị tiwezie kparịwa nyopụtawezie n'aka na ndị aja ha anyị nche obodo wee tiwezie vigilante. If ordinary vigilante, village vigilante can stop the insecurity, nyai peace to the point stop or kidnap na reduce ole drastically, don't you think na ndị amị ahụ nọ here mgbe ha bịa insecurity anọghị, ha bịazie insecurity bido nọwakwa, they did not solve it until vigilante arise uchekọta akwaghị na aka ha nọ na ya? Question number 1. Question number 2. Osu Hitokwa, how big is Osu Hitokwa? Maka na ebe m nọrọ ụmụaka nọ na
Mother Valley. Or see he talk or higher. Nanda Nyaga Hebrews more tank have put na Mother Valley. Gahan and Dahan, why was in my abandoned the mother, innocent people? No. Or see he talk, I could not hear today. Mandam and Debago, no, there. Something is wrong. They have taken or see he talk. Yeah, unless what I na walk or show why I was to be no cause no joy say. Or see he talk, how can Kabia? Yeah, plan no more villages to conquer because the activities of Ndami, Ebeni Lehak Baropa, Ndami investigation, village can sack, and when he was a hand and the ear said, nothing. Manahane Jahan the ear said, Abanyade. For example, or we may see Nazago recently, Ghana my page, Yahuda report live. Nanda and the Fulani herdsmen in Woku, December 2010, and the Fulani took 400 farm. According to them, last year November, and the years and Patasia, and the Fulani, the war, near my more hatch upon the Fulani, Potana town, Sahangwa Hajazie, Jacobu. Hajazie Jacobu, and the Amadame Otinia Hushime, and Dami Kute, Ediachuha, or the con the security government. Other like Macandi ESN, then provide adequate security for the people. So I'm not a second and the ESN, the Mamma had and drop. But I am near report with the truth because if you're not going to ESN, not covering Kendami name, how to say Ayatro or to Chukahana try. Now, that's Sena, Ndamia, but Hana and the ESN, where meeting the ESN and Hana Garum Hana Mahodite. The ESN, Banandami, la. The next day, Ndami produce fuel. There were Bodoko, major community in arrest. In Yahowo, it's a good John Obodo. They are the military on our leave are systematically sacking us from our villages. And do the report I am Baba Haneme? Ne Kuchihana actually to people like us, and when report I want Hana actually made that report undermine. Or the wrong. I'ma conclude this report. Na the patria because Kawa he would only get China Makana it on the reports in here Megana Libu and all that report can be also when we kill vigilante, when we came with peace today. Hana check corrupt that report. I corrupt in fact anyone who quality water at federal government plan hang when I'm one on dojo. Hana chop or target blackmail or maybe no kakapam. But then when you're Adam read, man, I'll joke in terms of so wait for part 3. I'm going to conclude this report.